Onye bụbu osote gọvanọ Anambra Steeti, Dr. Nkem Okeke, kenere Gọvanọ Chukwuma Soludo maka otu esi wee due n'iyi ọrụ nabata ya dịka gọvanọ steeti a. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na ngwurube ya dị n'Enugwu Ukwu, Dr. Okeke gakwara n'ihu wee kenekwazịa osote gọvanọ ọhụrụ bụ Dr. Onyekachukwu Ibezim ma dụọ ha abụọ ọdụ ka ha gbaa mbọ na-arụkọ ọrụ ọnụ maka ọdịmma ndị Anambra. Ka anyị sonyere Ngozi Obileri maka akụkọ ahụ n'uju. Ka ọ na-agbalụ ihu nyegara mwakpo awakporo ma gbakwa ọkụ ụlọ okpuru ọchịchị Nnewi South, ka Dr. Okeke dụrụ gọvanọ nọ ugbu a ka o tinye anya iṅomi otu Gọvanọ Obianọ chịburu Anambra Steeti si wee kwụsị ọnọdụ enweghị ezi nchekwa na steeti a n'afọ 2014, nke ọ kọwara na ọ mịtara nnukwu mkpụrụ. Ya bụ deputy gọvanọ nke gara aga nwere mwute otu ndị mmadụ si emebisi ihe na akụrụngwa eji ego ndị na-atụ ụtụ isi arụ ma na-akwafukwa ọbara, ọbụnadị na-eleghị anya n'azụ, ma kpọọ oku ka agbasi ụkwụ n'ala ike ịhụ na a kwụsịrị enweghị ezi ọnọdụ nchekwebe na steeti a. Ọ gara n'ihu kọwaa na ekwesịrị ịkọwapụta ya n'ebe dịgasị iche iche mkpa ọ dị ndị mmadụ ịdị na-etinyekarị uche ha ihe ga-eme ka akwalite ọnọdụ azụmahịa ma kwụsị akparamagwa dị iche iche nke ga-ebute na ọnọdụ azụmahịa na ịkpata ego ga na-alaghachi azụ. Ọ gaziri n'ihu kelee gọvanọ chịburu Anambra Steeti bụ Gọvanọ Obianọ na onye nọbu n'isi otu ndọrọndọrọ ọchịchị APGA bụ Chief Victor Umeh maka inye ya ohere ịbịarụrụ ndị Anambra ọrụ dịka osote gọvanọ, ma kelekwazie ndị Anambra niile otu ha si wee nye ya nkwado n'oge niile ọ nọ n'ọchịchị. Ọ gakwara n'ihu rịọ mgbaghara maka agwa ọbụla nke ọ kpara nke ahụtara ya dịka ihe omeghị ọhụma. Ọ nọzi n'oge ahụ wee rịọ ndị Anambra ka ha biko dododo gbadoro ọchịchị nọ n'Anambra ugbu a ụkwụ ka ha wee nwee ike rụọ ọrụ ọfụma, ma kọwakwazi na ịrụrụ obodo ọrụ abụghị ohere mmadụ iji wee kpokọrọ ego e ga-eji rụrụ ọha mmadụ ọrụ tinye n'akpa ya site n'ụzọ aghụghọ, kama na ọ bụ ohere mmadụ iwepụta onwe ya rụọra obodo ọrụ. Ọ ga-abụ ọgbọ na-abịa n'ihu bata ka ha hụ ebe ha ga-adabe. Site n'Enugwu Ukwu nke dị n'okpuru ọchịchị Njikọka, abụ m Ngozi Obileri.